God shall be careful. Abụ 239 a ga-adọnye ozu n'ili. Abụ 239 na-agafe dịka kpakpando ụtụtụ ihe ya bụ anyanwụ wara. Otu a ka a ga-esi n'ọrụ ụwa nke a naanị ọla anyị ka a ga-eji. Abụ 239 of the 23 of the service program. Amen. Nkwupụta nke okwukwe. Stage 10. Ihe niile nke nna m na-enye m ga-abịakwute m. Onye na-abịakwute m ga-achụpụ ya ma ọlị. Onye nke mere ka Kraịst na ndị nwụrụ anwụ bilie ga-enyekwa arụ anyị nke pụrụ ịnwụ anwụ ndụ. N'ihi nke a obi m aṅụrịwo ọṅụ
mkpụrụ obi m etariwokwa egwu ọṅụ. Ọzọ anaghị m ga-ebi ntụkwasị obi. Ị ga-eme ka mmanụ ụzọ ndụ ojuju afọ dị n'ihu gị. Ee, ụtọ dị iche iche dịkwa n'aka nri gị ebi ebi. N'ime okwukwe na ezi olileanya nke mbilite n'ọnwụ ba na ndụ ebighị ebi site n'onye nwe anyị Jizọs Kraịst, anyị arara mkpụrụ obi nwanne anyị nwanyị bụ mama Mary Ukaegbu ranye ya n'aka Chineke nke pụrụ ime ihe niile. Anyị ararakwa arụ ya nye n'ala aja lara aja, ntụ lara ntụ, uzuzu lara uzuzu. Ka Chineke gọzie. Ka anyị kpere Chineke onye nwe anyị nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ dịka esi eme ya n'eluigwe, emekwa ya otu a n'ụwa. Nye anyị nri taa nke ga-ezuru anyị n'ụbọchị taa. Gbaghara anyị ihe ọjọọ niile anyị mere, edubala anyị n'ime ọnwụnwa, ọ dọpụta anyị n'aka ajọ ihe. Onye nwe anyị nye nwanne anyị nwanyị izu ike nke ebighị ebi, ka mkpụrụ obi nwanne anyị nwanyị Ezinne Mary na mkpụrụ obi niile nwụrụ n'ime Chineke zuru ike n'udo. Amen. Mgbe anyị na-abụ abụ 188 a ga na-ekpochi ili abụ 188 gatụla egwu na-ele anya Chineke. On which Lude na quality of the service program.
abụ 218 on page 22. 22 abụ 218. Mgbe the American Jidekwa nkele fado. Ọ ga-akwụkwọ mmadụ aja taa.